bịa n'ụfụrụ ihu mmadụ 8 ahụ bụkwanụ ndị udo ya achị, ndị nke jelụ n'ọba wee jide nya bụ Jennifer onye nke na-efekwa na ana nna ya wee tie ya ife ma gbaa ya ọtọ, ma ndị n'ebe a wee na-ene n'ọtụ ya bụ nwata nwaanyị onye isi ndị udo ya achị, onye nke a na-akpọ Mr. Ken Emeakai, onye nke bụkwanụ special advisor to gọvanọ Anambra steeti n'ife gbastalụ ọrụ nchekwa enwere na kọmuniti niile na Anambra steeti bụ ife n'ebe anụnwa wee na-akọpụta ka nya bụ ife si wee mee na ife anụnwa mere na Julaị 2025, kama na nya bụ ife onyonyo pụtazi wee fegharịba n'ihu akwụkwọ Ọgọst 19, 2025 bụkwanụ on Tuesday ka ọ na ebe a wee na-akọ na-achụgokwanụ mmadụ 8 anụnwa n'ọrụ wee kpọrụkwafa wee hanye n'aka ndị uwe ojii. Mr. Ken Emeakai nọkwa ebe a wee na-akọ ka ife anụnwa si wee mee mbọsị ahụ o mere, na ndị udo ya chi anụnwa bụkwanụ ndị nọ wee na-achọ ndị nọ n'otu ọjọọ ọdụ ka ụmụ akwụkwọ na-emekwa n'ife ibugharị egbe na mma n'ọnya nwakafa gbarụzi wee pụtazie n'ebe nya bụ Jennifer bikwanụ n'ọba Anambra steeti wee banyezie ebe ahụ. Ọ na-abụzi Jennifer bụkwanụ ndị otu nzuzo nwefa na-achụ, nke bụ na fa atibezie nya bụ nwata nwaanyị ife ma dọka akwa ya ma gbaa ya ọtọ. Mr. Ken Emeakai nọ ebe a wee na-asị na ọchịchị isolu udo anabataghị ife ọbụla gbastalụ ịkparị mmadụ, ineda mmadụ anya maọbụ imekwanụ mmadụ ife ma megide ikikere onye ahụ nwere dịka onye obodo Naijiria, wee tinyekwalụ na nyanwa onwe ya na-akọwakwa na ọchịchị isoro udo anyị anabatakwa n'ife gbastalụ ụdịka ife anụnwa ọzọ. Ebe ahụ ka ọ nọkwa wee na-asị na fe enegokwa n'ife anụnwa anya wee na-afụ na ndị udo ya chi anụnwa emetaghịkwa n'ife anụnwa famili site n'itikwanụ nwa agbọghọbịa anụnwa ife ma gbaa ya ọtọ n'ihu ọha niile. Ọ nọkwa ebe anụnwa wee na-asị na nya bụ nwata nwaanyị bụkwanụ Jennifer na fa ayogokwanụ ndị ezinụlọ ya mgbaalụ ma yọkwanụ ndị NYC bịakwa n'ife anannafa mgbaalụ maka ife anụnwa emekwanụ Jennifer. Wee nọrọ ebe a wee na-asịkwa na ọkwụgokwa n'ụgwọ ụlọọgwụ Jennifer jelu na mgbe ahụ ndị udo na-achị tichara nya bụ nwata nwaanyị ife na fa mebi laptọpụ ya ma mebikwa foonu ya, na nyanwa bụ onye isi ndị udo ya achị bụkwanụ Mr. Ken Emeakai n'ogochigokwa n'ife niile ahụ. O mekwa ka ndị mmadụ mata na ndị nke mụtakwanụrụ nya bụ Jennifer Edama bụkwanụ ndị nke na-ayọ ka a ghara iwepụta afa ndị udo ya chi anụnwa melụ nwafa nwaanyị ife anụnwa ma mechie ya ihu n'ihu ọha, kama na gọọmenti na-achị Anambra steeti kwechiri wee sị na ya amarịrị ndị dị ife anụnwa mere ụdị ife anụnwa, nke bụ na amalụfa ka ndị mmadụ marụkwa na-enyelụfa ntaramahụhụ ekwesịkwa na inyefa na nya bụ ife anụnwa famelụ n'ọnya nwa ka faje wee gbọpụta mmadụ 8 anụnwa ụnụ na-afụ ebe anụnwa wee sị nọ ndị aka fadokwanụ n'iti Jennifer Edama ife na kịta anụnwa na-achụgokwa anụfa n'ọrụ wee kpọrụkwafa hafee n'aka ndị uwe ojii nke Anambra steeti wee na-echezikwanụ mgbe fa ya eju unu ikpe ka ejekpe efe ikpe maka ife famelu nya bụ Jennifer Edama. Unu nekwa n'anya ma hapụ unu ka unu nukwu ife okwu maka onwelu ndị ọ dere ede etinyekwa n'ebe anụnwa o kwuru okwu. Ndị mmadụ nọ wee na-asị na-enwekwara ndị udo ya chi na-eme ife anụnwa kama na fa pụtakwanụ n'ihu akwụkwọ bịa kọọrụ ndị mmadụ. Nya bụ ife abụrụkwa obere ife, nya bụ onye isi ndị udo ya chi nọkwa ebe a na-akọ na onwe onye udo na-achị n'oforo rụrụ ọrụ ekwesịghị n'ọya alụ na gụseta ihu ya ka ị bịa gosi nya bụ onye isi ya ka eme onye ahụ ife kwesịrị ime ya. Ụfọdụ nọkwa na kọmentị na-asị na ọ bụrụ na ewepụtaghị nya bụ vidio Jennifer n'ihu akwụkwọ ọdụnụ ka Jennifer ya enweta justice, na-ekpuchi anya bụ ife na ndị mmadụ agha ama ka o si wee mee ka o si wee jee. Ọ dụkwa mma onwekwa nke efu wepụtakwa ya n'ihu akwụkwọ ka ndị mmadụ tee ya ọnụ ka ama na ihe enweta justice. Ekenekwanụ m. In further demonstration of our openness and our readiness to be fair to everybody, we are going to take them now, with or without the girl and members of our family. We are going to take them to the police and hand them over to the police. That is what we are about doing now, and this is the essence of bringing them out so that everybody will see them. We are not shielding anybody, because some people have been insinuating, oh, somebody is trying to sweep this under the carpet. And I said, in further demonstration, that is not what we are doing. There is no scapegoats in what we are doing. And the governor of Anambra, Mr. Governor Chukwuma Soludo, is not interested. He has not sent us out to anybody. Anytime you see any of our operatives going outside their mandate, please bring the complaints to us. And you can be sure that we are going to handle the matter to your satisfaction. And a few people or some people that have brought their complaints to this office, I am sure they got satisfaction.
I want to use this opportunity once again to apologize to the coppers, especially the lady coppers involved in this incident. To apologize to them and to apologize to members of their family and also members of the public and in the Anambra. Or because taking responsibility, because these men went on this thing as members of Udo Dachi. So we apologize to them. And as I said earlier, because it happened in July 23rd, on 24th, when we met with them, all their demands, we have met all their demands. That is without prejudice to the fact that we are still punishing these people, we're still going to punish them. I want to assure them equally that if there is any of their demands, any further demands of theirs, that we are willing and ready to meet their demands. I want to assure them, these coppers, and any of the coppers in Anambra State, that their security is guaranteed.